Nwunye aka na-achị Anambra Steeti bụ Odoziaku Nonye Soludo ekwusighị ike mkpa ọ dị na ga-ewechiyata ezigbo nkụzi ezinụlọ dị iche iche ma gwazie ndị mmadụ mkpa ọ dị na ha ga na-ebi ndụ ahụike. Odoziaku Soludo kwuru nke a n'isi ụlọ ọrụ kansụl Nọcha dị na Nnewi na nzukọ mbụ na mbụ nke ụmụ nwaanyị otu ndọrọndọrọ All Progressive Grand Alliance dị na kansụl afọ. Amaka Chibuzo Okoye ga-akọlu akụkọ a n'isi. Ya bụ ọgbakọ ụmụ nwaanyị nke dọtara onye ọchịchị nchere oge nke okpuru Anọcha bụ Maazị Gerald Ọzọ na ndị ọzọ eji okwu ha agba izu na otu APGA ndị dị na Anọcha na ụmụ nwaanyị na ọnụko 19 mebere ya bụ Anọcha ya na ndị ọzọ bụ ndị bịara ịkwalite oku onye aya na nwanne ya. Nwunye aka na-achị steeti a onye kwupụtara okwu site na onye kọmishọna nke na-ahụ maka ụmụ nwaanyị bụ Oliakụ Ifi Obinabo siri na ọ dị oke mkpa ka ụmụ nwaanyị na-eje na-enyocha arụ ha, na-eme mgbasa ahụ ma na-eri nri kwesịrị ka ha rie. Ọ gara n'iru ma sị na ọchịchị n'ugbu a bụ nke bụ ụmụ nwaanyị n'obi maka na ụmụ nwaanyị nọgasị n'ọkwa dị iche iche nke gọọmenti a ma gbazia ụmụ nwaanyị a ume ka ha buru oziọma APGA baa n'ime obodo ma kwusaa na APGA bụ otu ndọrọndọrọ nke ndị Igbo bụrụkwa nchanwụ nke ndị Igbo nọ n'ime ya wee na-echere ndo. Otu onye otu APGA eji okwu ya agba izu na Anọcha bụ Chief Inopor Chikezie toro ya bụ nwaanyị achịkọbara ọnọdụ ụmụ nwaanyị a bụ Lady Ijeọma Soni Egbuna. Ọ sịkwara na ọ gara n'iru wee kpọkọta ụmụ nwaanyị a ka a wee kụziere ha ma gosi ha ihe ndị ha na-amaghị ma gaa n'iru ma kọwaa na ụmụ nwaanyị bụ ndị dị oke mkpa iji wee mepee obodo. N'ozi nnọọ ya ka ya bụ nwaanyị chịkọbara ya bụ ọgbakọ ụmụ nwaanyị a bụ Oliakụ Soni Egbuna onye bụkwa APGA Anọcha Woman Leader kwupụtara na ụmụ nwaanyị bụ ndị ọnụọgụgụ ha dị elu ma bụrụkwa ndị kwesịrị ka ha bụrụ ndị ga-apụta n'igwe mgbe ọbụla a ga na-adọ ndọrọndọrọ ọchịchị ma sịkwazịa na ndị na-achị achị kwesịrị ka ha na-etinye ụmụ nwaanyị na ọnọdụ dị iche iche ebe ekwesịrị ka etinye ha ma kwukwazịa na ọ dị oke mkpa ka ahụ na nleda anya a na-eleda ụmụ nwaanyị n'ụwa n'oge ugbu a na-akwụsịrị ya iji wee nwee ihe niile ka ọ dị na nha. N'ozi nnọọ ya ka nwunye onye ọchịchị nchere oge nke okpuru Anọcha bụ Oliakụ Chiamaka Ọzọ gwara ụmụ nwaanyị ahụ gbakọbara ka ha makụọ ibi ndụ mara mma nke nwunye aka na-achị steeti a bụ Nonye Soludo na-achụ ma sịkwazie ka ha na-agba ụmụ ha ọgwụ mgbochi na-eje na ụlọ ọgwụ gọọmenti dị iche iche iji wee nara ahụike nke a na-enye n'efu. Onye Principal Secretary nyere aka na-achị steeti a bụ Barrister Joaki na Neto onye Honorable Romanus Ibekwe nọchitere anya ya na onye isi ndị APGA n'okpuru Anọcha bụ Sir Anthony Ugoji sokwa na ndị bịara mmemme ebe akwanyere nwunye aka na-achị steeti a ugwu. Enwekwara nkawa achịcha na ihe ndị ọzọ dị iche iche emerubere iji wee gosipụta ọgbakọ ụmụ nwaanyị ahụ site na okpuru ọchịchị Anọcha na Nnewi. Abụ m Amaka Chibuzo Okoye maka akụkọ ụwa.